Ụmụ Igbo ibe m, ana m ekene unu abụọla chi, unu etetana n'ụtụtụ. Ana m ekene onye ọbụla. Olu na mgbede ụnyaahụ wee sị ka m banye na Facebook ka na-eli anya ife ndị ọcha na-akpọ Facebook. Ama na onye ọbụla ma ife m na-ekwu. Ya ka m nọ na-agụ wee gụta ebe a sị na nwunye Buhari na wọchị egosila oyi n'aka na 10 million naira. So ịmago na onye ọbụla na-edefu kọmentị, onye ọbụla na-ede kọmentị nke m wee bịa wee dekwa nke m, kama na m wee si wee na mụnwa achọrọ ịkwata na Buhari gonyere ya na o nwere ike ọ bụrụ gift fanyelie n'oge anyị na marọ. O wee gbara ya ụbọchị a maka na ndị na-ekwu na-egosi ịmago fact fa ji wele ekwu na 10 million naira wọchị ka nwaanyị gba n'aka. Maka ife nji ekwula ife a bụ na mgbe di ya nọ na-azọ anya bụ ọchịchị, ife ejikwa na-ekwu ejikwa na wee sị na ezigbo mmadụ bụ na asị na ọ da na ego n'iyi na ọsọsọ ofu ụlọ ka ọ nwe, na ọ da ekwe ka mmadụ lie ego, na even na ọ da ekwe dịka na ọ ma ekwe ka nwunye nwee ọfisi first lady ka ayala ịyafusi ego, na ọ ga-ewebanata nke a na ọ ga-ewebanata nke a. Mana na-asịzio ọ na bụ ife niile anụnwa ọ bụzi okwu nkịtị ka a na-ekwu ka ọ bụzi nke na nwunye ga-agbazi wọchị 10 million naira. Well, anyị wesị ka anyị na-ene n'anya maka na ndị oyibo si na time will tell. Ka anyị na-ene n'anya ka anyị maa na ọ ga-esi na wọchị 10 million naira wee banye n'ife ndị ọzọ. Mana ndụmọdụ dị n'okwu a bụ na ka anyị yala ije mabanye n'ime ịmago bido welie wee na-akọcha wee na-ekwu ịmago na-ekwugasị ife niile dị iche iche. Ka anyị chelụ ka anyị maa ka ọchịchị ya ga-adị, ka anyị maa ka ọchịchị ya ga-adị ka ọchịchị wọchị 10 million naira nwunye yi. Maka na ọ bụrụ na ọchịchị ya dị anya, mgbe a ka anyị ga-eji wee mara na eziokwu dị na ya bụ okwu ndị mmadụ na-ekwu. So ka anyị yala ibugodo ụzọ jee kwuba ajọ okwu dị na ya, ka anyị chelụ ka anyị na-ene anya ka anyị fụ ka ọchịchị ya ga-adị. Maka na ndị be anyị si na ekwulekwu mere ọnụ. So etu afụ nsifu wee kwuo ekita anụnwa ka anyị na-enezi anya ka anyị maa ka anyị bụ ọchịchị ga-adị. Mana sọsọ ife m nwakwukwọrọ na ya bụ na ọ bụ na nwunye Goodluck Jonathan bụ onye yifu ya bụ wọchị, a ga-asị nọ ndị odi na o jegoje zute ego na omego nke a na omego nke a na omego nke a fa akpọlị bịa ka fasa ya akpọlị ya. Asị akwa na Goodluck achịkazikwa oge ọchị, kama na ife dị na ya bụ na meso onye ọbụla omume ịmala etu isi wee mee si etu a wee mee onye nke ọzọ. Na ọ bụrụ ife onye nke ọzọ idebe ọnụ ọfụma wee kwuo, mana ịfụzi onye dị ka ọ bụ onye South idebe ọnụ etu dị anya wee kwuo ịfụrụ na ọ dịrọ mma. Ka anyị na-emeso mmadụ ibe anyị etu anyị si chọọ ka mmadụ si wee meso anyị. Ọ bụrụ na mmadụ anụ ajọ akụkọ maka anyị, tupu anyị ejekwulu onye a kọtọbụ onye anwa kwubu ife dị iche iche, ka anyị jụgodo onwe anyị ajụjụ ife anụnwa anyị nụrụ ọ bụ eziokwu before anyị wee wụbanye wee na-ekwu ife ndị ọcha na-akpọ conclusion. Ọ gwụsi okwu dị n'ọnụ